Kanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ebinyega aka na ya bụ amụmiwu tigharị ma hazie usoro ọrụ n'okpuru ọchịchị ime obodo na Anambra State nke afọ abụ 2024 ọ gakwuzi n'ihu ebinye aka na ya bụ amụmiwu kwadoro nnọọ ya bụ okwu gbasara ọnọdụ akụnụba nakwa amụma mmepe nke Anambra State nke afọ abụkwazi 2024 Ejike Abana kọtapụrụ akụkọ a. Tia bụ onye nke gwara ndị nta akụkọ okwu ngwa o binyechara aka na akwụkwọ iwu nke gbasatara ọchịchị ime obodo dịka ọ na-ekwu na ibinye aka n'iwu a bụ nke ga-eme ka gọọmenti bụrụ nke kwụrụ chịm ma bụkwaziri nke ga na-alụsi ọrụ ya ike ma karịa ma kwukwezie na ọ ga-enyere aka ịfụ na onye ọbụla na-alụ ọrụ n'okpuru gọọmenti Anambra bụ onye nke ga-abụ ọnarụnwo ụlọ ka ọ mụchinwe anya ma lara ụla ọfụma. Ọ rụtụrụ aka na ọrụ dịrị ọchịchị ime obodo bụ nke a ga na-arụ ka o si kwesị iji wee fụ na ala anyị bụ Naịjirịa bụ ọpụrụ iche.